Ijedi kandi nuranu nebe kandi anugina kwa Ijedi kandi nuranu nebe kandi anugina kwa Ijedi kandi nuranu nebe Ijedi na undidi Love Hello? I am here. I'm from here. I'm about to jack and enjoy it. I didn't match was about to trouble and all. Yeah, that was seeing over my female. Oh, we go to my Ibo female. Opposite gear. I can't get this one. Maka ọgwụ igbochi afọ ime meji na-akwazi dị ka agwa. Ọkwa ihe chọla m gị. Mana achọrọ ịgwa gị okwu. Adaghị echi ukwu, ọ ga-eche nwoke achifo. Ọ ga-eche m. Maka chọọ m ikweta na asọ onwe gị ka ị na-eche. Enwekwana mgbe m ga-eche maka onwe m sọsọ. Ọ maka anyị nwa ka m na-echekwana. Maka anyị na ị na-agba ọsọ inwe ezinụlọ? Ị chọghị inwe ezinụlọ, ị na-agba ọsọ? Nnamdi, ka ịpụsị mma nwoke n'ọgwụ igbochi afọ ime n'ihu. Ka ịpụsị anyị ekwụsị ibi ụdị ka ndụ anyị na-ebi. Inwe ezinụlọ. Ada na atụtụ gị ndị ọkọwa aja na okwute ka eji enwe ezinụlọ. Aja na okwute ka anyị ga-eri. Ụmụazị bịa kịta aja ka ha ga-ata. Mana bụrụ mgbe ị nwere n'ime ka ị ga-enwe ezinụlọ. Mụ na gị nwere ike ibido otu anyị nọ. Ekwere m gị nkwa sị na ị ga-abụ nke mụ, ịhụnanya na-egbu m ka mmanya, efuola m. Ijedi na undidi. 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 Yo no square ya bo ade ka de pon. Ke igatazi ine na hodo. Ine na. Ke ho ga ine maka free. Idime. Uno abudu maka kanzu iki.
Doctor said na room chori ike. Oh, wanzoni ke o. Like no. Do. Do. Ada. Idime. Gezunike o. Enwe ha ọbụla ịchọ ime ka mma. Inugo. Ndo. Ndo jisike o. Gezunike o. Ijedi ka ndị nụrụ anụ n'ebe ka ndị anụ gị nakwa o Ya na mwa sabera anya je no nwoke jonjo. Hai, fiakwa. N'anya gị o nwere ike ọjọọ njọ. Mana n'anya Amaka nwoke ahụ bụkwa sọ mma. Mba o. Nna nọ n'edi ha n'ụlọ na agbamakwụkwọ ya. Nwa nwasị arụ nwa bụ Amaka wee je nno nwoke jọrọ njọ otu a. Tụfịa. Ọchụkwa ya bụ na onwe oye company. Hey, mba o. Ọjọka. Nneka. Gị nwa mma. Ga-awụ onye izizi ga-agakwuru nwoke ahụ ọrụ na nwere oye company. Nne nwoke afọ ajọka. Ọjọsịrị arụrụ. Tụfịa. Nneka hapụ n'ụwa Amaka na di ya bikodo. Hapụ nọ ha. Jegodo na-echọta di nnọọ. Ọkwa ha na-achọ biko. Ha nwa ya na-achọ mma bụ Nneka. Ada. Papa gị nọ. Ka ego nne. Anyị dịkwa mma. Nne, o ebe nchiri o. Nke na-anazụ ụtọ ọkwa ụmụ na-achụ gị. Mba, ọ gwa n'ebe na-achịbụ ije nọ. O, ka m bịa nawa. Ọ dị mma. Nwere a ga-afụ oge ọzọ. Nne. Pekin. Aga m nọ ọfụma. Mana ana m n'anya antị nke m. O kwesịrị ịbịa oge na-adịghị anya. Kemgbe ọ na-abịa? Nke a ka m amara. Mkpụrụ ụbọchị hụ na m na-abịa abịa. Mana ọma nta aka. Mana emesịa mụ na ya ga-apa maka ọbịbịa. Ịnụgo? Achọrọ m ịga ka m were ihe ka m gafuo ejike. Ọ maka ka ndị gbaa ntọrọ. Ngwa ndị sike. Ijedi na udidi Ijedi na udidi Ijedi na udidi Adamani bukemo Ife gatobwela mujalo Adamomu masari Ikozi atenu mobi Adama inebu mkamanya Kamera jibya kanyilo Wataka bakala misi Efuela me Ana m eche maka ọbịbịa atiga. Ijedi na udidi Ama mma m nọrọ ebe a ka m gawa na nke m. Ijedi na udidi Ada echezila maka ya. Nke ekwesị bụ nsogbu. Ijedi na udidi Antị mana ike ebe a. Achọkwa m ibutere gị nso. O nke obibi m ebe a ga-amasị ya. Anyị ga-abụ ụmụazị. Mma m na ya bụrụ ụmụazị. Mana otu ahụ ọ nọ, o torugo iwu mmadụ. Ka anyị kwesịrị ibu nsogbu. Ozugbo anya mụrụ ka mụrụ wee si Adamba n'ike m Mụbụ mmanya ahụ na onye ga-aṅụ Kwa nke ime. wee bie n'ugwule. Ekwere gị kwa na mụ na gị ga-ebi Ekwere gị kwa si na ị ga-abụ nke m Nnamdi, achọrọ m ifuru Abigail n'abalị a.
Ugo. Na-ekwu nnọọ maka Abigail ụgwọ bụ. Ọ dịka mana achọrọ m ile ya anya ọfụma fụ ụtọ ọ ga-adị. Ọ dị mma. Ọ na-adịkwa mma ịkpachapụ anya imezi anya ọfụma tutu ịbanye n'ime ihe na ha eche maka ya. Ọ ihe m chọrọ ime. Mana ka m si na-ene anya ọ dị ka Abigail ọ bụ ezigbo mmadụ. Nwanne ọ bụ ezigbo mmadụ. Ọ bụ ezigbo mmadụ. Gị mata ya. Gị mara na ọ bụ ezigbo mmadụ. Ịghọta. Mana m nọ dị ka ihe pụọ akụkọ ka enyi. Na ntụ gị kwanye. Ọ ga-abịa. Ọsọ ọ ga-abịa. Anyị na-ene n'anya izu ụka na-abịa ka o si wee kwuo. Adakwanye ọ na-akwado n'ifu ya. Ada na-akwado mana ugo ka anyị nwa mmanya hapụgodo ihe ada. Ugo nwa mmanya hụ. Nsogbu adịrọ Nnamdi. Na ya mmanya nke ọtọgbọrọ onwe ya. Ada na-eme n'ọsịsọ n'oge adịrọzi. Abịago m. Ezi eji gị. Emechagolo m. Ka anyị gawa. Anyị ga-akwụsị ebe a na-ere ihe ka anyị gote ihe ndị anyị chọsi n'ụlọ. Adịkakwa n'igo ihe echi gara aga. Ịkakwa n'igo ya echi. Kịta ị chọrọ iwere oge m. Deede onye nwere oge. Biko. Aga m egbu oge n'ugwu. M ga-eme ọsịsọ. Ka bụrụ maka igbu oge. Ọ bụrụ maka igbu oge. Ọ na-ekwesị m ịfụ ejike tupu ọ kụọ 5:30 na mgbede a. Ị ga-afụ ejike n'ugwu. Ị ga-afụ ya. O nwere ihe ncheta kịta. Ka mbọsị antị gị na-abịa. Ọ sị mkpụrụ ụbọchị 4 na-abịa abịa. Biko kwa. Ana m eche ọ dị ka m na-agawa na nke nwanne m nwaanyị. Achọghị m ịnọke n'ebe a. Ka m gawa na nke nwanne m nwaanyị. Ka nsizi ebe ahụ na-abịa abịa. Nsogbu adịrọ. Ya na otu isi wee chọọ ya. Nsogbu adịrọ. Ka anyị gaba aga na-atọ oge adịrọ ọzọ ya. Egbukwana m oge. Egbukwana m oge. Ya ọ bụla na-eme ọsịsọ ọsịsọ. Ije dị na ndidi. Kekwanụ kemgbe m na-akpọ gị ị chọrọ ịza m. Abigail ọwụ ihe iche biko eweliwe. Abigail chere uche m ka m gba gị eziokwu. Amarọ m ya. Abigail biko ka anyị fụ ka anyị kwuo okwu. Isi ị chọrọ ịfụ m? Na Abigail biko adị m chukwu yọọ gị biko. Ama m ngwa isi m mee gịnị bụ owe ịchọ ka m mee gịnị? Hello. Ije dị na ndidi. Ije dị na ndidi. Ije dị. Auntie, no. Hey, come on, nigga. Auntie,
Nnamdi, ifuru nwa obi m anabatara ya. Nwa nne n'anya ebe a. Obi m anabatara nwatakịrị a gị na-abụ n'ebe a. Auntie maka gịnị? Auntie, nwa ị na-anya ebe a, ifubekwanye mbụ. Ime akwa m ka ọ dị. Auntie ka m gwa gị, ifuru nwa abada, nwa amachacha alụ mma. Nwa nwere agwa ọma. Enwebe nwa afọ dịka nwa n'ụwa niile. Enwebe nwatakịrị nwaanyị mfọ dịka nwa. Afụka m ya n'anya. Hai! Ọkwa mụ na ya na-ayị. Ọkwalị mụ na ya ga-ebi. Ama m na gị na ya na-abụ na anyị, gị na ya na-abụghị ebi. Ọ na-abụ mụ na ya na-abụghị ebi. Ama m ihe na-agbagwoju m anya bụ amara m ihe na-ebu eme unu bụ ụmụazị kịta. Unu bụ ụmụazị kịta enwere nnọọ ihe ọbụla unu nwa. Onye makwarasị ka ọ gwa unu emebe ka asị na unu nwa. Ọ na ịmara na ihe okenye na ọdụ na-ene anya. Gị bụ nwata, ịkwụlugoro ọtọ ịma mfe ihe ahụ. Nekene ihe iji eje kpọta si na nwatakịrị ya anụ anụ. Nna anyị nekene anya nwatakịrị iji eje kpọta si na ọhịa ya anụ. Ike agụrụ na-agụ nje enye m ka isikwala nke bụ nne. Adam momu masaru iko bia tenu mobi Adam maile bu kamanya ya mere njibia kanilo wataka bakala misi efuela me ijedi na wundidi Kere ka gị na onye ọ na-esi Obi m Nnamdi ọkwa mbịara ya ọkwesị na ịhụrụ m n'anya mana gịnị jizi nkịtị ọgwụ ịhụnanya ọ ga-abụ m na nkịtị efuola ọ jụrụ ọkụ maka mmekọ gị na mma jụrụ gị memere onye nwaanyị Ọnụnanya fụ foto gị ozugbo anya mbụrụ ka m kwuru wee si Adamma n'ibu nke m ụbụ mmanya ahụ na onye ga-aṅụ ịma mụ na matakwa n'obi ekwere gị kwa na mụ na gị ga-ebi ekwere gị kwa si na ị ga-abụ nke m ịhụnanya gị na-ebu m ka m eziokwu efuela ma ọ chọrọ ya ma ọ chọghị ya ka anyị nwere ụlọ gbasara ihe dịgodo m mkpa bụ na nwa afọ n'anya otu obi nụ nwanne onye dịka Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị nakwa ọgọwanti nke m Nnamdi agwago m maka gị nnọọ gwa nke gị ọ gị bụ nwatakịrị ya n'ebe a antị ọmụwa ọmụ na Nnamdi ọfụbekwa ahụ ọmatachebekwa n'onye gịnị afụbekwa nke otu ahụ ọ matachebekwa n'onye Igbo ekwena ka nke a na-enye gị nsogbu na ugbo
ọ na-achị gwa gị na gị rapụ aka kemgbe gị ya nọ ugbo ya ahụ ihe ọjọọ gwagoro ihe ahụ ọwụ ihe ọjọọ ya wụrụ ma na ọ bụ nso onwe ha kwanya gịnị na aka na-asị ọrụ ọwaka ọrụ mmadụ aka Chineke adịghị na ihe osu kesi wee kpọọ nwa ahụ gasị dị ụtọ kesi wee kpọọ ya asị ụtọ ị matabụ onye ọbụ gịnị anọdụba n'otu a karịa ka ị matakwa ọnọdụ mmadụ ọbụ ị kpọọ ya asị achọ na dị mma ọ dị mma Ngechebe oge m maka onye nwa nwa mgbe nwee ike ịgwa gị na nwa nwa abụrụ ụdị nwa ikwesị nna ndị na-eke na ụmụazị nwasịsị alụ nwa bụ ezigbote agwa nọ n'obodo a sị ka akpọta gị ka ịnụba nwere nke ịchọ ịnụ wee bụrụ nwatakịrị a bụ onye na-esi anya wee sị na onye ya Ijedi na undidi Ijedi na undidi Ijedi na undidi Wanda manibu kemo Ife gatobwela mudale Adama omu masaru Biko biatenu mobi Adama inebu mkamanya Ya mere njibia kanyilwa Wataka abakala misi Efuela me Ijedi na undidi Ijedi na undidi Ijedi na undidi Obi m nna m dị ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gị na-ejizi nkịta ọnwụ